Una no kwaro na atasa ibu Pastor Chris Okafor eze na-agọrị ndị ọ na-achị n'owerugokwa ọbịa wee jenye ndị uwe ojii nke Lagos steeti n'aka na ka o si wee gbatakwuru kịta na-eburu gị wee jebe na zone 2 na-akọwarị na since 3 weeks ka ikpe Pastor Chris ji wee du n'elu tebụrụ Assistant Inspector General of Police nke ndị Lagos steeti. N'iche na mmadụ bụ ewe alapụtagokwanụ pastọ anyị na ọkpa ịtọ ya enweghị breki na otinyegokwanụ dadi ji anyị na nsogbu na ka o si wee gbatakwurụkwa ọzọ bụ na onye nke bụ Doris na ya bụ nwata nwaanyị mụrụ Pastor Chris nwa anụnwa Doris kwu n'aka na-agụ Chris na your pikin be this yo, you no get another one na your pikin be this yo. Chris kpọrọ nwa gị na your pikin be this yo. Chris kuru nwa gị na your pikin be this yo. Na ya bụ nwata nwaanyị na Doris na nwa ahụ na-akọwa na ndụ fadụzikwa n'egwu. Mana bụ na pastọ anyị ka ndị pastọ nwa na fa nwekwuru ndị na-egbu mmadụ. Chetakwanụ na o nwere onye gbara akụkọ ọgbaama tino na-egburu fa mmadụ na-egbukwarụ nke anụnwa na-ele prọpati Jizọs n'eluigwe n'ọma ebe o nyiri fa ndị fa gburu. Doris wee na-akọwa na unu echetalụ mgbe ọ pụtara n'ihu akwụkwọ wee na-adọ atasa pastọ unu ka jenereta pass my neighbor si na mgbe ya na ya na-ayị na o nwere nwata nwaanyị nwa atasa Pastor Chris gwara ya na nwata nwaanyị ahụ dị ime na ọ bụ onye nwa tụbara ya na o nyere ya accommodation si oboye na ọ dị ime na ya chọta ndị ntọrị mmadụ ka e wee jee tọrọ ya bụ nwata nwaanyị witinye bụ nwa n'ọkwa ya bụ nwaanyị bụ onye nke anụnwa unu furu okwu nwa ya wee na-apụta n'ihu akwụkwọ unu ya ege nnọọ ntị ka unu n'ife bakọrọ. Ndị ụka bụkwa arụ n'ụwọ nda ndị na-akpụ isi ana ji wee na-atụfu ogbunigwe na-enwezikwa ụdị ka alụlụ a na-aha afụzikwa n'ụlọ ụka anafa atụkpọ mmadụ anafa egbu mmadụ fa na-agwọ ọgwụ fanụ n'otu nzuzo fa bụ baịbụl n'aka na-ala nwunye mmadụ fa bụ baịbụl n'aka na-ala ụmụ agbọghọ na-ala ma ndị ọnda eji na-ala nwoke onweghị ụdị ka njọ ihe afụna n'aka fa burukwa Disemba Baịbụl fa na-etiri anyị cheri mama cheri otu araba kanta si nkalaba Jizọs wee sị ife ahụ na-eme ka ndị na-akpụ isi ana ji achụgharị ụnụ ya afụ onye na-akpụ isi ana o were chi ọ na-efe wee na-etetọ ya ledan buru na-ete ya braki n'ihu fa ha eme ya eme ebe anyị efu fa na-akpụ isi ana fa na-ele speti chi fa na-efe mana ndị abụ baịbụl fa ya ebu baịbụl n'aka mee alụ mee mpụ burukwu ya n'aka na-aṅụ iyi na-ebo Jizọs ebubo ọ bụrụkwa na m ome nke Chukwu gbuo fa haleluya praise the Lord. Ya ma na ebe a ka alụlụ ana niile dị n'ụwa je wee paakị ya o wee bụ na Lagos State Police Command dịka nsi weta buru na akụkọ na-ebutere ikpe ịkwọkịrịkwọ Pastor Chris ọlatụ ndị ọla n'iyi eze na-aghọrị ndị ọ na-achị atasa pastọ wee na-agwa ya mgbe ụmụ nwaanyị ọ lakọta ma ndị ọ tụbara ime a sịkwa na-akpọpụta ndị ọ tụbara ime na-asị anya kwụwa ụgwọ nwa na unu ya dị enye onyinye n'ụlọ ụka ugboro 10 bifo ụka e wee gbasaa na akụkọ ọka nkụ na-esinye ya n'ite na ọ ya wee ghe nkịta nke echi ndị pastọ na-eme arụ ya bụ Lagos State Police Command wee na-akọwa na ka ebutere ikpe o wee kpọọ ndị SCID na faji eme Pastor Chris nyocha na nzacha e wee delụ Pastor Chris leta na ya bịa n'ọfịs fọm Monde na afọ ya bụ nwoke wee pụta wee sị na Pastor Chris na fa ya ejezi buru ya ka onye oshi ya na-edikiri ya gị ndị agha eje nwụrụ nkịta nke echi onye ka o ruru on Tuesday o wee kpọrọ onye ọkaikpe ya ada afọ onu ka oke mbi fa wee na-agba n'aka fa bụ ndị uwe ojii bifo emenye ifele n'ihu unu mana fa ya abịa kpụrụ ya ndị ya otu fa ya aka nkụ ntu avanugoro na ya eje buru ya ka onye oshi ndị na-eme ife onyonyo ya deje mgbe moto ya start ka fa nuru sofa n'azụ o were aka ya nnọọ wee bịa ka ya ghara imenye ifele n'ihu n'ọkwa ya ka nwoke na-akọzi ọ bịara ewee mebezie nyocha na nzacha na ọ bịara on Tuesday emebezie nyocha na nzacha wee na-achọpụta na-ebutegori ikpe ya n'aka Zone 2 Assistant Inspector General of Police since 3 weeks n'ife gbasara iche na mmadụ bewu ife pastọ lalapụtagokwa ya iche na mmadụ bewu ndị kwa ya niile a sị na ife ọlalafa na ụlapụrụ vakasha ndị fa n'ọhụ ndị nwunye mmadụ zi a sị na ahịa ejere ebe ahụ eje ndị ọ tụbara ime anyị akọta ụmụazị ọnda erubeghị ife ji nwaanyị eme ma ndị owenye n'ike fa nwụọrọ ya nwa ma ndị ọka na-achọ ka o wenye pastọ ọla bikwa waya n'ọkwụ ntu a ka esi wee buru ya mbunye bụ Lagos State Police Command wee sị mba na inspector na ọkarịa ya n'ọkwa
ka o buruzie ya ebujerie ya kpezie ya ikpe n'okwu ntụ a ka esi wee bukọrọ pastọ unu wee bujie ya ebe a na kịta ha na-ekwu na pastọ unu nọkwa n'aka ndị uwe ojii ndị mmadụ nọ na-asị na onwe ife ya ekpeta na justice ya abịa n'ọkwa onye nke anụnwa dịka ọsa dị isi ka siti baskụl nekwanụ na-ekpe ya sụkwa m ịchafa ya eji wee jee gụkwa ya na anakọwa na ọ na-akwa ya ka ọ na-ebido agbafe iche na mmadụ be mamụ ndị anyị na-afa ya ekwe nke abalị a nwoke a dị isi ka ọsa Pastor Amos na-ada agba egwu ka elente ọkwọ nwere nwatakịrị nọkwa nakwa ya otu mkpụrụ nwa nne na nna mụta nwa nwaanyị wee jide nwa bebi Virginia dọwa jide ya ọhụ ya bụwa jide nwatakịrị lapụ ya kacha ndị ya n'ọhụ nke bụ na nwatakịrị na-enwezi onunu ọbara ka nwaanyị mụrụ nwa na ọbara ekwe ha akwụsị ya n'ahụ okwu ebuje nyebe efurefu pastọ bujee n'aka ndị uwe ojii dị n'Abuja ndị otu ya fancha mmasịtawa Suleman va une ya afọ ha wee nyitesi isi wee butebe ego ahapụ nwoke sị na ife ọbụla nwoke na-aya ụkwara achịma ka o jee nedo onwe ya anya na onye dị ndụ na-eju unu ikpe ọzọ kịta anụnwa asị na atasa bụ pastọ Chris unu eze na-aghọrị ndị ọ na-achị enwere ike asị na ọ na-aya kwa shọkọ ka a hapụ ya maọbụ asị na ife ọdụdọ na-adọ ya na onye adọkpụrụ ya otu anya ya dị etu a maọbụ asị na ose na-ese ya maọbụ asị na ọ na-aya ntupu ọhụ maọbụ asị na o nwere amụ ibi na onye akpatara o ji alagheri ịnọ mana ọkpa ịtọ ya enweghị breki na ọgbara ofu onye ala ịnyụ m ofu onye ochi ịnyụ m ofu ụmụ nwaanyị asaghị ọhụfa ịnyụ m ụnụ ofu ndị ọ na-ala ma ndị agha abụ ifewenyi ya bụfa ị na-agba ma ndị asịkwa na-apụrụ ka ọ na-enyefa na ịtasị apụrụ na ihe amazịkwa ife ị na-eme n'ụgwọ pastọ ya daa kọmandizewu bife inweta onwe ọ dọpụgo kacha niile dụgo n'ọhụ mmiri ọhụụ niile omịanya fịa mepụ uche fịa mepụghị akara aka fịa iburuzi efurefu na-akpagharị buru ose aka nya unu ya ege ntị ka unu n'ife Doris kọrọ unu n'ife bakọ nya na fasị na ndụfa na ndị ụka na-egbuzikwa mmadụ ndị ụka na-eme alụ dị iche iche hei ahazidịrị aka ife onyi n'ụlọ ụka na ife a na-akọ kịta bụ na-enwere ike ndị mmadụ achị na ya enweta justice echi kịta asị na ose na-esi ya ka o si n'ụlọ na-abịa esi etu a mechie nya bụ ikpe nya bụrụkwa ife a bụrụkwa nya anya salasala nyelu ndị nne na nna na-ahapụ ụmụfa eje na-ekwe ukwe si na fa na-ekweghasị ahụ iburu nwa ahụ nye pastọ n'aka o jide akara ka ya sachalụ jide ọhụ ya dorie laa ya lapịa kacha ndị ya n'ọhụ nwee nya ivu onye na-anụdụfa mfa na-anụ di ebe alakọrọgorofa akara agaba ivu na ọnụ nwoke nwa ya anụ nwezi ifo ya enjoy pastọ alachakọrugo kacha niile dị ya n'ọhụ ọ na-alazi ya mbụ nwoke nwa ya anya ọ na-ada ya dị enyezi sandụ na-atọ ụtọ nwatakịrị ya dị etikwuzidu mkpu ọtọ maka na pastọ alachapụghị ya kacha ndị ya n'ọhụ ị na-akpọjekwa nwa anya salasala maka echi ịnụ na-agbago nwa iche na mmadụ bụ egwu gbaa ya tantụrụgede gbaa ya funworu m ọkụ gbaa ya bendan selet gbaa ya na-ekpe ikpere nnana gbaa ya mishonari joni taa ya n'ihu taa ya n'azụ were otu amụ tụwutie nwa mgbe a ya epụta n'ihu ahụ ị na-ebe ngalamara anya m anya m uche di ya mara na ebe unu na-akpọ ọkwa m ụmụ nwaanyị fa ọbọkwasị ụmụ nwoke atịkwa na ụmụ nwaanyị fa bụ ndị kukumba ejidefe ọhụ nwa ma nwoke ma nwaanyị ahụrisicha afọ ike mgbe ya epụta ebe ị na-ebe gee na ife Doris kwu. Good evening, everyone. All this while I've been calm and reflecting on things. People who have spoken to me to calm down and all that. But today something happened. That is why I need to speak out, because this girl's life is in danger. This girl is Ebere. I'm sure most of you had seen her interview when she came out. Ebere is, as a matter of fact, I didn't know who Ebere was before she came to me. When I granted my interview at Truth, at Parara, I think it was Parara first, I made a mention of a lady. Chris told me that is their church member, that he gave accommodation, and that the lady claimed he got her pregnant, and they asked me if I knew where kidnappers are. I also mentioned that in Truth too.
So, and I told him, I don't know kidnappers. So he said the lady refused to leave the house, claiming that he's the one that got her pregnant. I asked him if he was responsible. He said no, that he has never touched her. So I told him, okay, if that's the case, why don't he find her another house, since he's the one that gave her the house? And if he wants to vacate her, that he should give her money to go and find another house since she's pregnant. And he said, okay. So the lady saw the interview and contacted me via Instagram. I never met her before, never seen her before. But when she came, the moment she came to me, I saw that the boy looked so much like Chris Okafor. I could have just started talking about her story and all that online, but I didn't, because I felt her case was different from mine. My case with Chris was breach of marriage, bullying and harassment, and also stealing. You know, that was my case with Chris. So when she came, I felt pity for her and her son. So, but apparently when Chris continued, you know, bringing up drama online, and when he did that apology, she got angry and decided to went online to speak on herself. So that was when she now told her story. Even though I wanted them to mediate and see if Chris would take up his responsibility, because the baby is very afraid for her life now. Bere has refused to leave my side. She doesn't know what he will do to her. So right now, today I saw that there's a case in Zone 2, which the police also invited me, and I've given them date when I'm coming. Then while I was in Abuja today, policeman called me in from Metro Maitama, and said that there's a case that was filed from magistrate court to them. It's also defamation. The one I have in Zone 2 is also defamation. So I believe the reason for this is to shut me up, so that, because the interview Ebere granted, it's small compared to what Ebere has gone through and witnessed in the church. She has a lot to say. So all this police attack, court attack, is to shut me up. But I will not fall for it. I spent a lot of money, but I won't stop, because one thing is, I could have decided to focus on my own case, which when I reached out to his friend Oko said I should send the Ebere away, and so that they can sort me out. I refused. That is why they have gone further to do another police petition against me to shut me up. I'll be going to police to answer the police. After the police, Ebere will come out and tell you people her story. Her life is in danger, and I can tell you that categorically free. Ebere had nothing. When Ebere came to me, what she had was just 5,000 naira in her account. I had to send her 100,000 naira. She said that money, somebody just gave it to them to eat. She and the son, they've been hungry for days. This man blocked her everywhere. A lot of story, what they did, both forgery and all that Ebere didn't even mention. So I just want the world to know that Ebere is with me and her life is in danger, and me too, my life is in danger. Since Ebere came to me, they've been trying to send people to tell me to send Ebere away. I will not do that. For humanity's sake, I will not do that. So I just want to update you people what is going on. This is Ebere. Ebere, do you have anything to say in summary? Good evening, everybody. I just want to also use this opportunity to tell you, Nigerians, that truthfully, my life and the life of my child, including Auntie Doris, our lives are in danger. We get one call or the other, police here, police here. We've tried to mediate, we've tried to reach out, but he seems so adamant, really adamant to do anything. And we are so scared. I can't even leave Auntie Doris' side for any moment, because I don't know what's going to happen. Please, you should help us, please. Sorry, thank you. Please, you should help us, Nigerians, please. I don't want anything to happen to me or my child, or even any of my siblings because of this. Please help us.